Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Nwa onye Igbo na-anya ihe nji. Kedu ihe ndị be unu na-akpọ ya n'asụsụ unu? Ndị be anyị na-akpọ ya iko eji aṅụ nkwụ ọcha, eji aṅụ ngwọ. Ihe a bụrụ obene ka ọ bụ. Obene bụ nke eji were agbanye mmanya, ụnụ maka ọ na-adị. Mana nke bụ iko eji aṅụ ya. Mana kedu ihe unu na-akpọ ya? Kedu ihe unu na-akpọ ya bụ ihe? Unu na-anya unu afụ na nkwụ enu ka m gbanyere n'ime, ọkwa unu fụrụ ya. Achọrọ ka ị kọwara m aha a na-akpọ ya n'asụsụ be unu, na omenala be unu, na njirimara eji wee mara ndị be unu. Nke abụọ, ọ bụrụ na na your parents is above 50 years, kaba arụ na-egotere ha this up wine, nkwụ enu maọbụ ngwọ. Ọ na-enyere aka na-asa anya, na-asacha obi, na-asacha akọrọ, na-ewezuga ihe ọbụla ekwesịghị ike ịdị n'arụ mmadụ. Onye kpatara ihe bụ the national up wine, nke akụrọ mmiri ọbụla, nke akụrọ chemical ọbụla, nke bụ nkwụ enu, ezigbote nkwụ enu eji wee mara ndị Igbo, maọbụ ịchọwara ya ngwọ, ezigbote ngwọ eji wee mara ndị Igbo. Ọ na-ewezuga aka n'ihe gbasara diabetes and ọya shuga. Ị ghọtara ihe m na-ekwu? Onye ọbụla na-aṅụchite nkwụ enu anya ọfụma, nke dị national, jụọnụ ka ahụ onye ha na-adị. Digodi na ka ndị nna nna anyị ha si were bie ndụ, ịfụ na ahụ ha na-akpa akpa ọfụma. Nyaa ka sị ka m kọwara gị dịka nwa onye Igbo. Maazị UC nọ n'ogbe. Ọ sọ n'ala Igbo ka eji afụ ezigbote nkwụ enu nke na-akọrọ mmiri, nke na-etinye shuga. Nwanne m, Igbo amaka. Uwe ọzọ m ga-apụta, aga m abụ onye Igbo. Ogu aha m asaa, aga m abụ onye Igbo. Amarakwụrụ m maka gị nwa, maka na ihe niile eji ebi ndụ n'ụwa a, ndị Igbo nwere ya. Ngwa, gwagodo m ihe ndị Igbo enwero. Gwagodo m ihe adịghị ahụ maka gburugburu ha fụcha, maka a lot of orientations and narrative e nyere ndị be anyị. Some have deviate from njirimara eji wee mara ndị Igbo. Nke a ka eji wee mara ndị Igbo. Kọwara m nke eji wee mara ndị be unu. Cheta na ihe m kwuru bụ, kedu ihe a na-akpọ iko eji were aṅụ nkwụ ọcha, eji were aṅụ ngwọ n'asụsụ ndị be unu? Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Ọ nụrụ akwara ibe ya, ọ na-afụgo ya. Anyị nọ n'ogbe. Ka emesịa.